Achacha Igbo ekene m unu biko na ajikwa ohere a na-ekene ọba youth n'ihe ọrụ ha na-alụ n'ala Igbo ka sị na ọba dị mma. O nwere ebe ha ji dig out wee fụ na ihe ha na-edosa ebe ahụ ụmụazị kịrịkịrị ụmụazị na aka ha na-agbalụ ha akwụna maka ndị anaghị na-eti mkpu sị na eme nke emeghe nke ọzọ. Ndị dibịa gwugwotigwu na-afọghị ihe akwue anyị na-ajụzi kee ụmụ nwoke na-epetronize ha eji wee jisi ike wee na-eme na ihe. Ajikwa ohere a wee na-ekene kọmanda ha na ezigbote ọrụ ọ lụrụ ya banye na o mere ka ya bụ ihe wee pụta n'efere mba ụwa. Kịrịkịrị ụmụazị age 13, 12, 15 kundosa ka ha wee na-agba akwụna n'ime ọba n'ime ọba. Nwaanyị ahụ nwe ebe a ịchọka abalị na akwụkwọ kwesịghị ịnọ na mkpọrọ ejiri shi ya ike akwa eke ya ụdọtị ya na mkpọrọ. Biko achọrọ m kwu nene vidiyo ka unu fụ alụ na-eme n'ọba eji wee mee expose mgbe mkpụrụ abalị one gara aga. Unu na-anya ebe a nọkịta bụ onye echewo dị na saịdị Ọba Junction a na-agba ya na nke nwaanyị ukwu Venza. Ịma na ndị niile na-eme n'ọba na ya chọzi ya, anyị na ya chọzi ife ọjọọ na-eme n'ọba, so anyị na-aga onye echewo ka onye echewo wee na-apụ alụ na-eme n'ebe dị a ka anyị kwụsị ya. Na-ewe kọmanda ebe atụ anya ntị mana eziokwu ka anyị kwụsị ife ọjọọ na-eme n'ọba na ọ ya kwụsị taa Anda eji ọbụla ya na ọ na-afụkwa ụzọ ebe a ka ọjọọ niile na-eme n'ọba ya kwụsị. Ụgbọ ọgara isi when you go 15 years now. Putaria. How old are you? It was it. 13 years. How old are you? 13 years. How old are you? 17. Putaria. How old are you? 19. Go on, 18 years. Go on, come out here. Go on, pụta ka pụwa ya. The petition against this place. Why you prevent the time is enough for your mom on you? I don't want to compare the mentis never here. I really couldn't do more than I thought. I your time. I will next time feeding the guy with Sheva and the papa number. Hello to how? I was no more. So commander, I feel my again. Yeah, papa number. Say your time. Yes. Hey, come on here. Ekene m nwoke kene nwa kene ihe na-emeli Igbo ha sị m na ka ebe onye fụ vidiyo anụ biko nyela ya kana subscribe na this na you share this video na-agbakwa notification na drop your comment na the comment section like ya this post share ya ka ya nwere mgbe ọzọ.